How much do you know about Igbo culture? Have you witnessed Igwanshi festival in Eke before? When you hear the name Igwanshi, what normally comes to your mind? Igwanshi festival is one of the unique festivals in Eke that normally celebrated in between the months June, July every year in remembrance of battle won in the past. My name is Mazi Chukwuebuka. I'm the CEO of Big Joe Solutions. We promote culture, tourism, and entertainment. If you have not subscribed to our YouTube channel, try and do so and turn on the notification button so that anytime we post a video, a cultural video like this, you'll be first to be notified. When you follow us, you will stand a chance to learn so many things about Igbo culture and tradition and heritage. Remember, some people say that culture is an idol worship. I stand to prove you wrong that culture is not an idol worship. Although there are some things people mistakenly do in the name of culture, but people doesn't know about that. Stay tuned. Don't go anywhere. We are from you. Big Joe Solution. Take it. Ọkammụta nke ndị oyibo na-akpọ prọfesọ Chinedumije agụbata ọfịa ọmụ abụ ọzọ nnebuli igwe ọbụna nnebi igwe mgbugharịa nke m n'ụzụ. Ụbọchị tata bụ ụbọchị obi aghụle n'Enugwu Eke village, Eke community, obodo Eke nwere mpaghara village isii. Anyị na-eme Igwanshi tata. Igwanshi ka anyị na-eme tata. Enugwu Eke bụ village na-eme tata.
mmemme anyị ji eke ji echeta na ha nwere mmeri mgbe gara aga anụrụ agha nke a na-akpọ Inter-Tribal Wars. Anyị ji echeta mmeri eke meriri n'agha wee na-asị drum anụwa abịa anụwa a na-akwa bụ igosi aṅụrị nke anyị na-enwe ya na-ekwe wee na-asị maka na ọ nwere ndị obodo na-adịghọzi kịta ọ bụ agha mebichara mana eke nụrụ ọgụ ha mgbe gboo ewere ụdị gọọmenti ewere ụdị polisi na-achịkwa ka polisi kịta ihe eji eme mgbe ahụ bụ ndị karịrị nwanne ha. Eke kwere ka ndị gbara ha gburugburu wee kpalụ ha. So mmemme a ka anyị na-eme afọ ọbụla afọ nke ise na afọ nke isii dị n'afọ ọbụla May and June a na-eme ya iji wee cheta ihe a bụ mmemme nna nna anyị mecha wee tie anyị n'aka anyị wee sị na anyị ga na-emekwe na ọ masịrị aka anyị wee yu.
ihe gbasitara nsị abụrụ nke ndị mmadụ chere na ọ bụ ihe bụ ịgwa nsị bụ gịnị ebe ife nna nna ha dowere ha ha na-eje anata ikekere ma ha jewe ije ọgụ dịka ndị be anyị Enugwu Eke anyị na-akpọ nke anyị ugwu Okoto Mgbume ọ karịrị mara away from n'ime ezi a to ebe ha rụwara ya bụ arụsị dị so oge ọbụla a ga-eme ncheta ya ewubu na ụmụ ikorobịa ziri ije agha ga-eru ebe ahụ je zọọ ụkwụ si na n'oge erukwe ka ha cheta ka unu doje nke unu ihe onye omiri bụ na ha ga-eje azọ ụkwụ ebe nna ha jere zọọ ụkwụ wee wee ya bụ mmeri. Ndewo, sir. No. Thank you very much.